Tree, ukwu osisi, element of nature. Ukwu osisi, ukwu osisi. Osisi is actually tree. It can also be just a plank. It could be a log. So, but when you're talking about a tree, you can emphasize and say ukwu osisi, ukwu osisi, ukwu ube, ukwu achara, ukwu nkwụ, ukwu ụkwa. The leaves of the tree, akwụkwọ osisi, akwụkwọ osisi. Meanwhile, leaf of a tree or a plant, akwụkwọ osisi. Grass is ahịhịa. Then some dialects can also say afifia or ililo. Weed, we call it ililo. Weed, ililo. The branch of a tree, akana osisi. Branches, akane. So it could be a bigger branch, akana nnukwu, akana obere, ndị obere akana. Little branches, obere akana. Remember, we're talking about trees. Trees, osisi, ukwu osisi. We have the leaf, akwụkwọ osisi. We have the branches, akana osisi. We have the weed, ililo. We have the plant around it. Those grass, call it ahịhịa.